Even when I get taken a quam number sink that I kiss him with a video as a model dealing worker or dealing wine. And with one small boy, one boy not buying a knee boy, and with one video the boy sent daily. Man, before play that video with him, that boy and up here in one Jakarta. So no Italy Jakarta corner. That boy, the very rude to start with, or the very rude. The reason why one night work you send daily this message, Bona Jakarta. Bikododo ndini neki na ha mekoli ebo ndidibia has been arrested na akade na anya de ebe no. The Jakarta baby reply ya the guy Olivia Balichicha the young man. The boy make another video. You must go see and thank God Nikulu na hi na menebo entertainer. Man, the truth is Italian Jakarta na claim no bu entertainer no bu nka. How many artists have you worked with? How many people have you promoted? How many artists have come under you? How many record label? How many songs have come from your record label? How many artists? How many artists is signed under you? You know when we go entertainer. You clash go with former. You clash go with Anambra State. Somebody who go somebody but go need Anambra State government again a clash. Somebody when you get advice again. Na any me for now. Nanya de ebe no. What are you supposed to do as a wise guy, but as a sharp guy on a street table? Is to kesen na anugum e pure nweke ka akwa dono ku frebe. If possible, inachi ya back to this way nata. Obulu no nwere ihe na eme aka sili gi ike and unu na flaunt ego na atu ego na ebi ni na eme ihe ni unu na eme na portray money here and there na atu ego. Nwoke mbu Jakarta ka ogene ba afa gi na kwe n'ime. The same one in case you are there are some things anara mate here na inu akwụkwọ obodo so ndị ba no n'iru akwụkwọ ekwu ya mgba akwụsie ya akwụkwọ na-eme na okwu ya dị ekwu today akwụkwọ aba n'ime eke hit the same thing eke hit abim onye Jesus the same thing. When you check the patterns, all these guys are into the same set of pattern can use the same pattern. Then this in mecha Italian Jakarta we nakulu mmiri afola anya nke anyarị ha yana na abu na-eme a na-ekwu urutugide naira ozuru unutuba dollar. The same mmiri afola anya has been arrested. A na-echi ya wone sige Italian Jakarta ị na-asị na ịbụ entertainer na ịbụrụ onye dibia na ịbụrụ onye nka mana ị na-eti mmụọ apata n'ọgbọ ị na-ebu alụsị apata n'ọgbọ ị na-efe isi kpakakpaka ị na-efe ego na public ị na-eme nke ọgwụrụ na ịbụ entertainer. My friend, this is not how to do entertainment. Ịbụrụ entertainer low flavor, ịbụrụ entertainer low fino, ịbụrụ entertainer low jerike. You know go Igbo entertainer lo Igbo credo. There are so many Igbo entertainers anyway. Igbo entertainer lo nka na-eme nka na eme party shot down na eme magic n'ite. Imago dorime. You are not entertainer up to those people. Those people bụ ndị ha sị na ha bụ entertainer. Jakarta, yopo ni na-eme ihe na-eme aka na siro gị ike that you cannot defend. Go back inside and stop being arrogant. Go back inside and stop being arrogant. Madu new advice no kene. Leave all these social media people na say leave him alone. No worry home, no worry home. In honesty, this boy Jula just say all these people na say but say hapo akwoko no worry home, no worry home. How many of them have gone to visit akwoko since akwoko barime? None of them. None of them ejogo visit akwoko. Aha nwaji agwalu views. Onara afia nda no na say na ha na agụ egwu. Agwalu na egwu otuto na egwu nwa nkịta. Una na-ebuluzi egwu na-aga Jakarta big man big trouble nke anụnwa nka ana agụlụ gị egwu ị na-eto gị ị na-efe isi chaka like this ana akpalị gị aka isi gị aka ya ebu ụzọ kpụọ gị. Go back to wherever you're coming from, whether Indonesia, whether Qatar, whether ebe nwa na ọbụla isi, or you lay low for now. Nobody is saying you should shut down your entertainment in eme, but lay low. That is the genesis of ya na agwa gị. Lay low. Maka ada ama ihe ọ na-echakwala obosi. In the end of this video, Jakarta. Italian Jakarta, come close. This video is for you. Yes, Abonimo Italian Jakarta. Share this video. I'm going to Maria. Share this video. It's a strong message. Oh, but I'm here to say the truth. Leave it or take it, I must say the truth. So yeah, also na my missionary journey. Also na my missionary journey in this world. If one them na mejongwe ezoku, mfo na mejongwe ezoku. If one ebe mo aptaga ni jongo one day is mezu na mejo. Gwa me ezoku, I will take precaution. First of all,
Italian Jakarta, you are my junior brother. I love what you are doing, how you are promoting Igbo tradition and culture. Yes, from deep down inside my soul, I love what you are doing. But I want to tell you something, Italian Jakarta. I want to tell you something today. If Obun Inwero, because tomorrow now, Unga Siwana government Abiakwe again, government Abiakwa Kiyoye and Kame. Let me tell you the truth. Italian Jakarta, Obun Onwero solid business in a media and what ego. The Ray, the Madaga from CS, Nego Igapatown from here. Stay away from social media. All those people now drag it out now, social media, Italian Jakarta, will menka, or say it, then no go come around. I got just non Euro name, I'm telling you this thing like as a brother to you. Obu no strong business in me, but from social media, anya no zebe no, more be any anya no ebe no too much. I don't want anything to happen to you. I don't want anything to happen to you, Italian Jakarta. Stay away from social media. But no one in verified business in a media when they go. Because when you're na double adequate now, but you are Anya deserve no too much, especially in Anambra. Utis we no Anambra na. Anya deserve no Anambra. And same kwa course where the government is at all those people name tradition anya. Ebulugi tomorrow now, some people get the way ki mekwane. On what ye get you ebulugi abro for investigation. And tell me investigation I game. For na the guilty. You know me gonna answer you be again. For no one the bad as no one be saying with ego because investigation I mebu. Kebo ya say with ega. Check all the DBS in that ball. Number 1, ebo ya say with ego on a JME ya. Number 2, you ya ku non na content ya. You on me. Apology tomorrow you gotta defend your words. Italian Jakarta is just a simple question on Chedrige. A lot of big men out there they showcase their words, they showcase man, they showcase now. How much a business and a whip up online and a more of an afford. Good no what yours and but Hanaro, Hana show good business. Start showing your business. They whip the business in a Mekaimano Yaki in a government in Africa because I am monitoring. I'm telling you the truth. Some people guys on the pastor, on the reverend fathers. Our pastors and reverend fathers, some of them can DBS no Buddha ego. But how they show you? How they show you? Hana no quiet. On what you mbonye? I know on social media. Upward from Anambra. 80% of Ndana Wapochi from tradition, but they not on social media. Italian Jakarta, stay away from social media. No one here now engage you defending your words. I love what you are doing in and madaka, yes. But stay away from social media. No one choro. Kaka balogi tomorrow. Anya na be not too much. More be Nagaze. Trust the process. Yo mage mela wana to aja. Mande bido betobaji. Yo mage melo mi bunine. Mboseke mboso yembosa from Bosenko. He say the comment section is open no. From that, I like Ezoku. They can comment. I'm waiting. Yes, Italian Jakarta, I can need from you. I can need from you your reply so that you can back yourself up. A lot of you guys now drag Mamari Henna fight this young dude. OG is none of my comments, not full video about Italian Jakarta. My Henna fight. Forget about right up and ode. Only ode here. Tomo to na ben carry line. Na ben carry line. You are an entertainer. Kushuya ike. Kande follow gi kande na watch gi kande na monitor gi wike man e be an entertainer. Kama no we be go gi sa aputa kushuya ike. Kushuya ike my brother. O wende na monitor gi. All those people now back checking at this comment section. Amari him na fight. Obona hate gi. Nkare dodge onwere ya na de ekwu na Igbo oyima akwụkwọ aga-agwa base boy oyima akakwa ma ịgwa gị ba joy kwushuwe ike ka ama no nwe ebe ego sa apụta tengo ni John gị wee kwu na inwere ego iji inwere wet inwe. I'm happy for that. Thank God say that needs to be an entertainer kwushuwe ike ka enwe ike na akpọkwu gị show ka government ndị mmadụ na akọshit na azụ gị dafụ wike man onwe ebe gas apụta kushuya ike ko enwe ike na akpọkwu gị show iche na m na agba ashiri
Omo tiger in the jungle one day is me. I'm a dead man. Apata mo wa anwa. I'm a dead man. Apata mo wa can up to one name. I know the sukagote. I cannot sugarcoat any shit. Biabu puterun here. Can we like no? Obu no nwere gwara akwa oke ya anwa na agwa gi here. Omandra akwa okuta. How many of you guys nda na eti mkpu otu o si etiri gi mkpu na my comment section? How many of you guys na etiri akwa oku mkpu jego neti as insanu ono na prison? Drop in the comment section. Ekwene ka wa na oyo nepo witi ya na agwa gi o. Okwe love gi bia ga agwa gi eziokwu. Amaro mo Igbo before. Forget Anambra, brother. It's because you are from Igbo land and I love what you are doing, how you are promoting our tradition and culture because I'm a traditionalist. I love you, bro. Na-ekwu ihe ị na-eme ka ndị na-monitor gị mana o nwere ihe ị na-eme iji akpata ego sọsị ya ka nna agwa gị o nwere ihe ọzọ ngwa gị na that video right up gị yes stupid this and that ikwu ama m know your age ọ ka ị ga-esi wee reason ya but ịpatụ ị ga-esi ikwesị ịma ihe nna agwa gị emego oge obere advert na so ma amagoro ihe ị na-eme na emego oge so ma obere advert ikwesịrị ịkwụ m ụgwọ na but adịma na ego advert ma nna m ga-ego ebe nna agwa gị eziokwu ndị ezumezu dute m ọrụ ama nkwe ọ bụrụ na ị na-efolo m ifughe n'iru m until ị daala eke eziokwu gbakwa ọsọ ịmakwa ka nsi wee kwata ije ịmara ka nsi wee kwado ije ọ bụ ene na ị daala eke eziokwu ife iru m wenite ọsọ were ọsọ na die na ị na-asọfa na nna agwụ na eziokwu ebe a ọ bụ na ị daala eke eziokwu ife iru nwa bụ nwa ndị ezumezu gba ọsọ I will always tell you the truth ya ị daala eke ngwacha gị anyị na-akpọ inwe sleepless night nya ka nchọ ngwa gị eziokwu inwe sleepless night tomorrow you take precaution and do better on my missionary journey ka ọ bụ no this and no peace abịara m ebe a ime ka m na gị boyfriend ka m kpuchie gị eziokwu kwesịrị ịgwa ka prevent yourself ka afọ na ijidere gị tomorrow or ka afọ na ịkpa yourself tomorrow mmechi ọnụ because of what na nlikere egwu gị na nlikere ihe ị na-eme na ị na-enye m 10 naira fuck it that's not my it's not in my DNA that's not who I am abịa m ebe egwu gị aka o si wee dị ilekere ya stay away from my page ifo m n'ụzọ ilekere m shift o anana m aka enidro m aka gị tattoo no be love handshake no be love Italian Jakarta keep saying it in go show post way ihe nju esi po online via gbatuo asịrọ gị po online ịma na na enyu message na ada aghọta gbatutu otu isi ekwu ya na ị nọ na ije show ịpụta mere onwe gị promote yourself na-ekwenekwu ihe na-eme na agụkwasha ebe dị otu ahụ gọọmenti a na-afịa haters a na-afụkwu ya ịgụnyego m as haters no wahala because na ngwa ga eziokwu I will always tell you the truth mfe ihe ọzọ imere adịrọ mma nkwukwekwu ya na prevent gị a lot of you guys out there nka ga na-eme ya ihe ọzọ bụrụ na unu mere adịrọ mma I will say it out no this and no peace na gazie Nwachukwu I'm here to save a soul zọpụta ka ị na-afụ no this and no peace comment ka dịkwa empty onwebekwa ihe mfo na comment drop kwa another comment for those of you that like eziokwu ya gazie Nwachukwu na hit egbugo m all condition Naija na shit